We are gathered again to deliberate na ihe gbasara ndị Igbo and in keeping with section 10.2 of the World Igbo Congress Constitution, I, Ichie Onwuchekwe, as the chairman, declare this meeting today open. Aga m call on Professor Acholonu ka o lead anyị na nwa obere ekpere, then we start. Biko, Professor Acholonu, biko. Chineke onye eze ebere, Chineke onye mma, Chineke Israel, Chineke Nigeria, Chineke ndị Igbo, onye akpụkọ gị bụko anyị nwe ụmụ gị, anyị bịara taa cheme ihe ga-adịrị ndị Igbo mma. Anyị bịara weta obi ụcha, sị anyị bịa kwuo ihe gbasara ebe ka anyị bụ ka a na-ayọ gị ka ịba anyị n'etiti anyị, mee ka meeting anyị ga-emenwu meeting n'udo, meeting obi ọma. Onye ga-ekwu ka ya chee ihe ọ ga-ekwu tupu ya ekwuo ya. Were mmụọ nsọ gị tinye anyị n'isi ka anyị mee meeting anyị na-achọ ime, mechaa ya ka ọ dị mma. Bụko Chineke, nwa ihe karịrị gị ime, mee ka WIC bụrụ one organization nwere strength, nwere goodness, nwere something to deliver to ndị Igbo anyị, ndị nọ ebe a na ndị nọ n'ụlọ. Dịka anyị bịara ebe a, ọgwụ akpọghị anyị. Dịka anyị mechara meeting, bụko chema anyị dum anyị alabụọ n'udo. Ma oge erukwa anyị ga-eme meeting ọzọ, anyị mere akwa ya n'udo. Ndị anyị na-arịọ gị site na Jizọs Kraịst onye nwe anyị. Thank you very much. The agenda. I think I have to do already. Thank you. Ekelekwa m onye ọbụla ọzọ. Ọtụtụ ndị nọ na hotel a, ma ndị nke ka nọ n'ụzọ. O nwere ndị kpọrọ na ha they just landed at the airport. Some people are going to bring them up. So aga m asị anyị emeela opening prayers. Ndị anyị nọ na be ha, ndị New Jersey, a sị na esi n'ọdụ ama ihe dị nkata mma. New Jersey, New Jersey dị ọ dị World Igbo Congress mma, maka na kemgbe anyị bịara here na mgbede last night, ha na-etiriti anyị ka ndị bịara ọkụka ma ọ biko anyị kere ka ụnụ ee na-amakwa ọkwa na board meeting na ihe a June, ọ ga-abụ na Toronto, Canada. This show is going to go on the road, so onye ọbụla bido kwadobe. Ọ bụrụ na ị ga-need visa ma ọ bụ swim across, ibido na-akwado n'oge, maka anyị ga-converge with ndị Igbo na Canada na June to make this. Eziokwu. Ọ bụ ya? Eziokwu ka ị na-ekwu. Ha amago. So biko nụ, iji na-aga n'ihu, akwa ndị ọka nna agata, aga m eyi lito ndị anyị nọbe ha, our able president, the Academy of onye Igbo, onye Igbo sịrị na ya na-abịakwa, ọ na he is working away. O jetigo aka. Igbo mma mma! Igbo mma mma! Mụọnụ! Zụọnụ! Ndewo. Ndị Igbo Union New Jersey na-asị unu abịala. Anyị nwekwanere our Council of Elders I hear you. and Leaders of Thought. Thank you. Ọkwa ndị nwe anyị, ndị nna anyị kwuru Idi Ekwueme, unu wee na-abịa wee nabata ndị Igbo. Ndị okenye anyị ahụ na ya asị mbunye ya chairman ka e wee nabatara anyị ndị Igbo. Aga m make new space. Ndị erike. Hey. Thank you. Na wow. Ndị Igbo kwenu! Ndị Igbo kwenu! Ndị Igbo ekwezuonu. Ndị Igbo kwezuonu ọzọ. Aka ihe anyị mụtara n'abalị. Dad, ọ kwere ihe Four mere. times. Hey, ọ dịkwa egwu. Ah, a ga-ama etu a ga-esi mee ihe ọjọọ maka ọ bụrụ n'uche nke m, before a na-atọpụ ihe ọgụ, I'm sorry. Before a na-eme na onye dị na nke a, a ga-ama ebe e jedere meeting ahụ ka ọ jee mmiri tiwe mmadụ ọkpọ before meeting aga n'ihu. Biko, ndị executive na ndị na-esiri mba mba bịa, ndị anyị nọ na be ha, asị na anyị nnọọ. Mr. Vice Chairman, amaghị m mgbe maapụ bụ na-eru, otherwise aka aka m. Biko, ndị anyị nọ ebe ha eweta n'ọjị. Ịhụ gị, ndị executive, biko, presiding officer. Ụmụaka na onwe ya, biko, ndị niile bịa na-ekele n'ụlọ. Anyị na-asị, akwadebe ụlọ ka anyị nọ. Ụnụ ga-abịa nara anyị ọjị a, kwuo etu a ga-esi were taa ya. Mmaga wa. Ndewo. Thank you very much. Daalụ ọjị. Eji apafta mmanya apafta dọọ na tebụl kpara ọjị. Ọkụwa na. Dọwa mmanya na tebụl. Ị na-ele di ya. Adịghị apafta mmanya. Dọwa ebe ka Dọwa ebe ndị na-ana anụ ya. Na-aba. Ndị be anyị daalụ nụ. Anyị ga-eme ka agala n'iru, eh? Ọjị bụ ndụ, ọjị bụ Igbo. Anyị na-arịọ Osebụlụ ụwa ka ọ bịa nọnyere anyị, ka anyị mee meeting n'udo, kpaa ebe gbasara Igbo n'udo. Anyị kpasịa ka anyị kpata ibe a ga-eji wee nọnyere ndị be anyị anya. A wee na-arịọ ya ka ọ ledo unu anya etu unu si wee bịa be anyị na New Jersey, unu ga-esi wee na ajọ mmadụ ama afụ unu, ajọ mmụọ ama afụ unu, wepụ unu ụkwụ ga-akpọ ọrụ ọ na-alụ ọrụ Igbo. A wee na-asị anyị gbadata ka ọ nọnyere anyị na unu ike ka a na-akpa ife gbasara ndị Igbo kpa anyị n'udo. Nsogbu niile enwe ka eji wee na-ewepụ ego n'udo. Ebe ọ dị ya si wee pụta mmadụ mmadụ. Anyị akpa ebe mee ka Igbo Igbo sie ike. Anyị atọ ya na-ataji nwe anyị. Idi. Idi. Amen. Yeah, ọ dị mkpa. Ọ dị ka iri dị my mind. Ya bụla gbanyụọ phone ya ka mmadụ anyị na-anya. Kedu? Hey, hello, Bernard. Good morning, dear. Ndị fugo ụzọ. Na-enye ha direction. Ọ bụrụ na ọ nwere fon ụzọ, ihe a mere n'ọnụ. Yeah, music. Ị nwere ofu onye ndị Canada. Ọ dị okwu ebe o si. Ọ mere na. No, ọ asị m ha ka asịrị asịrị ya na okwu echefu ya. Sasha ya ma ha na siama. A na-ekwu for November. Ihe dị anytime, but ọ bụrụ na unu chọrọ ishift, chọọ ka m force ha to shift it, they can. Yeah. Ama m mbọ mbọ ji na-agba to keep Dallas in the code. But they should stop talking in codes. Maka code, I read this thing. Yes. I read in between the lines. Omenala. Ọ dịkwa ka o dị o. No, but Because he may give you the they had meeting, I did not believe it to any people. It's a major endorsement. Yeah, I know. You know, kita, kita, o nwere, anyị agafego stage anyị na ebe o soro onye na ya ya cast down his waters, ọ bụrụ eka. I know what is going on. Then I say, I didn't call them. Onye a bụ onye ara. But I will we revisit that. Keep engaging. We may. Ọ bụghị No, the bottom line is that Anara were excuse. I don't think excuse. I know excuse. When you reach like symbolism. It's good now. The trouble ga-abụ na nobody's watching you. Akwa water n'ọjị, anyị ataghị ọjị. Okay. Antonio nwoke m, ya dịkwara gị mma ma jee ka m were ka m siri. Ah, Rafi boy. Ee, chi onye agba. Yeah, ndị Atlanta. Ihe a dị nwa Atlanta na o. Rafi boy. Ichie na nwe. No, okay. Thank you. Biko, as more people na na ma ndị nke ka na-arahụ ụra ma some people che na ọhịa ahụ vacation ka anyị bịa. A lot of people bịa hotel na-arahụ ụra ma ndị nke ka na ana m asị ka aga n'ihu ọjị na-aga round and anyị awaghị aga m aga to Chairman, Yes, sir. biko dịka ndị abatachara ọfụ ewere dịka ndị eji ebute n'airport ewere breakfast, so ọma bụ disturbance m were something na-eri. Go ahead, sir. Thank you. Mr. Whip, aga m asị ka m gaa to item number 4. which is introduction and recognition. As ndị nọ here mesi kọwasịa onwe ha, amara onye bụ onye. As people come in, ị ga-enye ha opportunity. Ị ga-enye ha opportunity at their own time to also introduce themselves. So, having said that, I leave me up to you, ka ị mara where you want to start the introduction. I will know from you, sir. Whatever, I gave you the latitude. Whatever you say. Biko, ndị be anyị, daalụ. Ndị mmadụ na a lot of people na-abịa ka anyị bido nụ serious, maka anyị nwere ọtụtụ ihe anyị ga-eme today. Aha m bụ Ichie Ọnwụchekwe. M bụ onye Enugu Ụmụonye na-Agụata, Anambra Steeti. Ebi m na Houston and ọ bụrụ dịka Ekwueme na-ada ekwu, ihe ndị Igbo na-ada anụ m ọkụ n'obi and adị m addicted to it. So obi na-atọ m ụtọ na nlele anya m hụrụ onye ọbụla ihe. Biko, ekene m ụnụ, daalụ. Charlie, ebido n'aka nne. Otu ihe ochiri aga. Na mụ na adịga anti clockwise. Ike mba. Mana m otu ochiri aga, ọ bụ gacha ya agala ha ebe. O kwege m, aha m bụ Charlie Chigozie ya, ndị ka anyị, biko nụ, ndewo nụ. Abụ m onye Ntega Isiala Ngwa Local Government. Ebikọ m na New Jersey. Abụ m bụ the Secretary General of World Igbo Congress. Ndewo nụ. Ọ ma bụ onye na-eji akpọ B Exo, onye ụmụ Okwukwe Ntega. Ebi m na New Providence, Pennsylvania. Ọmụ abụ the Public Relation Officer of World Igbo Congress. Abaghị bụ Bon Jovi ka Bonji. Ebe anyị agazie, biko. Larry Doji, onye Ihiala na Anambra Steeti, ebi na New Jersey, the week recorder and the vice chairman of One Night Number for Washington DC. Daalụ. It's living na New Jersey. Oh, Maryland. He wishes in Bowie, Maryland. Anyị bụ anyị bụ ka anyị ha here. Bowie, Maryland. New Jersey. With the hospitality in my. Thank you. You are an adopted son of. Biko, afa m bụ Chief George Eze. Abụ m onye Akpugo, Nkanu, Enugu State. Bankano. I'm the president, Igbo Cultural Association of Southern California, in Los Angeles. Adam Gozigo. Chief Whip. Oh, the chief whip. Thank you for reminding me. Dr. Nursery, it's your turn, sir. Oh, ihe agakata ọbara. Okay. Ndewo. Ahụ m onye Igbo. Echi m Ịdịkwa sure? Ahụ m onye Igbo. Echi m ọba azụ Mbieri. Abụ m onye ọba azụ Mbieri. Ebi m Washington DC. Metropolitan area a na-akpọ ya Maryland. And I am vice chairman of the World Igbo Congress. Ndewo. Ndị Igbo, udo dịrị unu. Aha m Peter Nwobu. Ebi m Dallas. Ahụ m onye abụọ Mbaise. Ndị ahụ treasurer na World. Ndị Igbo, ndewonu. Aha m bụ Ikem Kọnụma. Abụ onye Ngwuzeda, Ebonyi Steeti. Ọkwana m bụ onye isi ndị nwanne dị na mba na-atụ anya ịbịa Washington. Thank you. Igbo, ndewo. Aha m bụ High Chief Titus Osuagwu, bụ onye Ọnịcha Ezinihite Mbaise, mbikwe New Jersey. Ahụkwanụ the president of Igbo Union, ndị host unu so na abịala. Ndewo. Ozuru Igbo. Igbo mma mmanụ, Igbo mma mmanụ, Igbo mma mmanụ, Igbo mma mmanụ. Mụnwa bụ Chukwudi Nwankwọ, Emmanuel Nwankwọ. Mụnwa bụ onye Ọka, esi m Toronto. Nwa ọlụ ọzọ m nwe, onye Igbo ka m bụ nụ. Yes, I get it from here. Okay. Oh, so okay. Okay. Biko ndị Igbo, ekele m unu. Ndewo. Aha m Ralph Okero. Abụ m onye Ngor Okpala, Imo Steeti. Ebikwa na Atlanta. Ndewo. Thank you. Cha cha cha, ndị Igbo kelenu. Cha cha cha, ndị Igbo rienu. Zụọnụ. Ụmụnụ ya zụọnụ. Mụ ụda na onye agba from abụ m onye Oko na Anambra Steeti. Anyị wụ na Atlanta na ahụ ọnụ. Ekele m ụnụ. Igbo kelenu. Igbo kelenu. Igbo kele kweneke. Kele zonu. N'abalị anyị mụtara sị a ga-ekele gị four times. Onye na-ekele gị four times, that thing is under investigation. Aha m Damian Ike Kezie. Abụ m onye Mbaise. In fact, nguru Mbaise. Anyị si Atlanta bịa. Ndewo. Igbo mma mmadụ. Aha m wụ Ugoji, Okechukwu Ugoji. Echukwu na-emebe Chukwu na ọka ụwa na Mbaise. And I'm chairman of the Nzukọ Ndị Igbo South Jersey. I know the civilized part of New Jersey. Ndewo. Ma ọ bụrụ mgbe mana ya gara kụọ mana no object. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezuonu. Afa m bụ Godson Achebe Anosike. Abụkwa m Chief Ọfọkadike Abanga. Abụ m onye Nnewi. Ebi m Boston. Mụ a bụ President Igbo Organization of New England. Daalụ. Ndị Igbo kelenu. Ndị Igbo rienu. Ndị Igbo ṅụọnụ. Ọmụwa Chief Paul Mokeji. Abụ m onye Imo Steeti. Akọkwa Idatọ. Abịgo na Aba, ndị ngwa na Nsụka akwụkwọ m na abụ nwanne ha. I was born and raised in Aba. Ebi m Boston. Ọmụwa bụ ọka nkwụ nwanyị. Ojiọfọ. Ndị Igbo, ọ ga-adịrị unu. Ndị Igbo. I'm learning Igbo, so I'm trying. Pauline, Afabu Pauline Onuma, Jamaican/Ebonyi State. President of Wanted a Number. You're welcome, man. This is one of the best introductions. Yeah. Mụ Ifeọma Udoji, anyị si Maryland, di m bụ Linus Udoji. Ndị Igbo, ndewo. Ọ bụ Gladys Nwosu, New Jersey. Abụ m onye Nkwere, di m kwere onye Arụchukwu, so abụ m onye Igbo na Nkwere, bụrụ onye Abịa na Arụchukwu. Ndewo na abụ m onye New Jersey. Ndewo. A matter of fact, onye Arụchukwu ka ewu. Oh, ya, onye Arụchukwu. Yeah. Maazị, ndị Igbo, ndewo. Ndị Igbo, ekelekwa m. Afọ m bụ Benedict Ezanoko. Abụ m onye Achịna na Agụata Division, bịara na-anọ m na Agbọ, Delta Steeti. Igbo, Igbo kelenu. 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 Kezuonu. Ebe asọ gawa na onye investigator nọ here. Na o mechara ya correct correction. Ahụ m Prọfesọ Tony Ihunna, onye ọkpọ ofe n'Ezihite Mbaise. Anọkwana m na ebe nwanne m nwoke gwara m the other part of New Jersey. The Ndị kele village. a na-enye nsogbu. Ọ bụkwa okwu n'ụka. Good evening. Good morning, ladies and gentlemen. I'm jealous because she speaks better Igbo than I do, but I understand Igbo very well. My father is from Delta, my mother is from Umuahia, and I'm the assistant secretary to Nwanne Namba. That's right. Thank you. You're welcome. What's your name? I'm sorry, Christina Akbro. Okay. Thank you. Igbo mama. Yes. Igbo mama. Yes. Igbo kwezon. Yes. Harrison Ekwanna, Secretary, Nwanne Dị Namba Association in Washington, D.C. And Atanya. I'm publisher, Rising Star Publisher. Ndị Igbo, ekele m unu. Ndị nna na ndị chịrị echichi, ndị nne ndewo unu. Aha m bụ Chinwe Njọkụ. Abụ onye Ikeduru, Ada Ikeduru, ebikwana m New Jersey. Nnọọ. Ndị be anyị ekele m unu. Ndị be anyị ekele m unu. Asị m unu nnọọ, ndị si esi abịa. Aba m Anthony Adobasin, onye Igbo ka m mụ na Dunukọ bịapụta gọọmenti area. Ebi m New Jersey here, in West Orange. Mụ bụ Secretary Igbo Union, New Jersey. None ndị be anyị. Igbo mma nụ. Aha m Clement Eze. Abụ m onye Biafra. Dr. Ugochi Ugochi si na ya nọ na the civilized. Anyị nwe akwụkwọ ndị bịa nọ ebe eburuzi emeta ọkụ. Ọ na-abịara nna m ụmụnne m. Daalụ. Elliot Sibo, New Jersey, abụ m onye Delta State, abụ Igbo Union of New Jersey, Council of Elders. No, no. Igbo ndewo. Aha m Chief Prọfesọ Alex Dozie Acholonu. Ogbuhunụzọ 1 of Awaka and Amaigbo. Yes, sir. Omeron of Imo State. Ana m akụzi na Alcorn State University, Mississippi, the home of hospitality. I'm here in my capacity as a member of Council of Elders of WIC. I also am happy to tell you people that I'm also here representing ICAM, Imo Igbo Community Association of Mississippi. I've been empowered to represent the group. Ndewo. Na George. Ndị Igbo kwenu. Ndị Igbo kwenu. Ndị Igbo kwenu. Ndị Igbo kwezuonu. Ndị Atlanta, ezigbo ekele. Biko, aha m bụ Austin Egwuonwu. I'm the former chairman of World Igbo Congress. I'm the current chairman, Council of Elders, World Igbo Congress. Abụ m onye akụ Okigwe, Okigwe Local Government, ebi m na New Jersey. Udo dịkwara unu. Ọra mma. None. Abụ m Ambrose Mgbakọ, physician na New Jersey. Eze Idi the 11th of Ụmụnne. Idi na onwe. Ana m ekele unu ka unu si wee bịa. Ọ ga-adị n'unu mma. Igbo nnọọ. Chairman. Yes, sir. I did not accept na Ajuluchukwu ka ga-ekwu nke ya. Okay. Aha m bụ Obidike Ajuluchukwu, onye Nnewi ka m bụ, onye nsogbu ka m bụ. Ana m enye nsogbu. Ọ ife m na-achọ ịgwa m. Ebi m na Maryland, ebigo m na New Jersey for the past 20 years. Ugochi ha bido nyewe nsogbu mgbawa ọsọ. Ọ sịghị na ha na-enye nsogbu, ha na-enye nsogbu. Onye ọbụla chọrọ.